ụlọ ọrụ bụ ọkachibe na ịzụta ala nakwa ire ala na obodo anyị a bụ Nigeria nke akpọrọ Golden Land Estate egosipụtala obi aṅụrị ha nakwa afọ ojuju ha kemgbe ha malitere ya bụ ụlọ ọrụ. Nke a mere ka ha kpọkuo ọhaneze ma nwoke ma nwanyị ndị nwere mmasị gbasara ire ala na obodo anyị a gbaa gburugburu maka inye ha ezigbote ọzụzụ nke ga-eme ka ha tụrụ ugo na ya bụ azụmahịa nke ala, ebe ha ga-enwetakwa ọtụtụ ihe nrite dị iche nke a ga-eji tie ha aka n'obi ma sị ha unu agbalịala. Mmemme a nke akpọrọ n'olu bekee Golden Land Media Business Summit and Award 2025 bụ nke ha kwuru n'eziokwu eziokwu na nwoke ọbụla ma ọ bụ nwaanyị ọbụla nke zọbatara ụkwụ na ya bụ mmemme ga-enwerịrị akụkọ ọgbaama, maka na a ga-akụziri ya ọtụtụ ihe dị iche iche nakwa ụzọ dị iche iche otu esi eme ya bụ azụmahịa ala ma nweta ihe nrite pụrụ iche nke ga-eme ka onye dị otu a tụrụ ugo na ya bụ azụmahịa ala, nke ga-emekwa ka onye dị otu a nwee ala nke ya na ọdịnihu. Mmemme a bụ nke ha kwuru na ọ ga-adị ụbọchị ụka na mkpụrụ ụbọchị 29 na ọnwa Jun n'afọ a bụ 2025 na ogige Sharon Hall, GRA, Onitsha, Anambra State. Ha mere ka amara na ya bụ mmemme ga-amalite na elekere 11 kpọmkwem. Ha kwuru n'eziokwu eziokwu na onye ọbụla chọrọ ịbalị onwe ya uru ma ọ bụ onye na-emebu ya bụ azụmahịa ala ma ọ bụ onye na-akwado ebido ka ọ gbaa mbọ bịafụ na ọ bịara na ya bụ mmemme, maka na ife a ga-akụzi na ya ga-abụ ife onye ahụ na-anụbeghị gbasara ya bụ azụmahịa ala. Ị na-enene ihe a na Independent African Television Channel. Cheta ka ị pịa subscribe ma ọ bụrụ na ị na-ekiri ya na YouTube. Chetakwa pịa follow ma ọ bụrụ na ị na-ekiri ya bụ ihe na Facebook. Abụ m Chidi Ikenna Amobi. Ka ọkwụlụ gbalụ nwunye di m deme.